jiri mara ndị kwere ekwe, ndị bụ na-ejikwa ịhụnanya ịnarata ihe n'aka, ndị bụ na-ejikwa mmadụ anaga wee bụrụ tiribotere ha. Mgbala izewe ịhụnanya mgbe okwukwe nwere olileanya, mgbe okwukwe nwere olileanya, ịhụnanya gbara ọsọ n'ụlọ ụka, ngwa gị ya chụrụ ya ọsọ. Iru otu na nkewa akpọmasị baramara n'iru chụrụ ya ọsọ. Nwanna mụ na ya nsacha mmụọ si na ọmụoyi nnọọ. Onye ahụ mụ na ya sekwa ekpere, ọ na-agọzi na njọ ọgwụ eje. O wee bụrụ ọkwa ka a na-azọ. Onye nwere ọkwa ọ bụ ya kachasị. We accept it all. No, kama ọ kasị njọ. We accept it all. It makes the loser stand so small. Iro dị n'ụlọ yiri akwa abalị isi, onye ga-agwa m ebe o doro isi. Bịa gbawara m egwu ịhụnanya, aga m akụkwara gị egwu olileanya. Abịa steeti Eli Nnamdi, abụ ndị hụrụ n'ụwa Ole Nnamdi Kanu. Nwanne gị gọvanọ Lesoti, ole nwanne gị okezi ikpeazụ nwanne m Ole Nnamdi. Gọvanọ Lesoti nwanne m Ole Nnamdi Kanu. Ụmụafọ Igbo ndị rijuru afọ Ole Nnamdi Kanu. Cubana chief priest Ole Nnamdi. Cubana lodge nwanne ya Ole Nnamdi. Imoni ajụm Ole Nnamdi nwanne gị. Ebe ka ha nọ ndị nwere ego n'ala Igbo. Ile ọdịle Ole Nnamdi Kanu. Ụmụafọ Igbo niile ma ndị mma ma ndị na-amaghị. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ọnụnụ be Biafra gbara ọsọ. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ụmụ Igbo Ole Nnamdi. Skibo komedi ọnụ na-ekwuru ọra Ole Nnamdi. Ndị azọpụtara n'ala Igbo Ole Nnamdi. Ebuka Obi Ole Nnamdi. Mbaka Ogule Ole Nnamdi Kanu. Ọtụtụ ndị eze nwe n'ala Igbo Ole Nnamdi. Reverend Omokpayi nna m ukwu Ole Nnamdi Kanu. Ndị azọpụtara ndị ezi omume Ole Nnamdi. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ọnụnụ be Biafra gbara ọsọ. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Ọjị ụzọ Kanu, osisi ka osisi be ya. Eji m aha Jizọs Kraịst of Nazareth na-ajụ gị ajụjụ. Ajụ m Ole Nnamdi nwanne gị. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Abara ibe ị na-ekwuchitere ogbe ya ọnụ. Mmụọ na mmadụ na Chukwu kere ụwa a niile ma onye Igbo. Abara ibe ole nwanne gị. Ole nwanne gị. Ọ bụ ụzọ dị mma. Ama m n'iwe okenyele. Okenye so na-achị Igbo lee. Amakwa m nwere obi ọma. Mana ị ga-anọ n'ụlọ lee. Ewu anwụọ n'ọkpọle. Ị ga-anọ n'Imo steeti lee. Ụmụnne ga-anwụsị. Ọnụnụ be nwanna gbara ọsọ. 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 Mmụọ Jehova na-ajụ n'ajụjụ Ole Nnamdi. Ole Nnamdi lee. Ọnụnụ be nwanna gbara ọsọ. Onye ga ya na nwanne ya so ụjọ na-atụ ya. Onye ga ya na nwanne ya so
be nwanne agbala ọsọ, ọnụnụ be nwanne agbala ọsọ. Ndị na-awụ iro, onye dibịa were ọgwụ gị, o ruola mgbe eji eji ya arụ ọrụ ka akpọlata nwanne anyị. Ọ bụrụ naanị ime ọgwụ ka e gbuo nwanne. Akwa akụkọ tiwara akị n'obodo Ọba, oge eruola onye ọbụla ga-eweli mantụ ya elu. Ọwụ naanị ịkwụ ọgwụ ga-atụ anyị ngwọrọ, gbuo anyị, gwọrọ anyị ọgwụ ka anyị nwee ego. Bekee na ọgwụ ga-akpọlite nwanne anyị ka ọ lọta ụlọ. Kee ya ụmụnne a nọ n'ala Igbo, kee the son of Osiafụrụ Agụ n'obodo a na-akpọ Amichi. Amara m unu sisika, mana ama m ndị na-egwu spiritual. Bilienu welie mkpara ka Nnamdi lọta. Abụọla anyị asụ n'ihu too much. Ọ bụrụ naanị ọgwụ anyị ji egbu ụmụnne anyị ka anyị nwee, mana anyị enwe nke eji anapụta nwanne anyị. Ka onye a na-akpọ Eze Akụ Mathias, ị na-ekwu ekwugide ndị ụka, biligodo ikwu okwu ka nwanne gị lọta ka akpọlatara anyị nwanne anyị. Ọ bụghị ikwu okwu megide ndị ụka nara ego, kpọọ ha ndị ori, mana gị nwasokwa ezu. Oge eruola ka akpọlatara anyị nwanne anyị. Reverend Dr. Mokpai, ị na-eme miracle dị iche iche Chukwu ji ga-eme. Welie the staff of authority, the mantle of Elijah Magalisi, ka Nnamdi lọta. I am not challenging you, but I know what I'm saying. Reverend Obose Ajindo from Assemblies of God Church, nna anyị ukwu, gaa welie Baịbụl elu ka Nnamdi lọta. Oge eji eme distraction, eji eme discrimination agala. Ọrụ unity ga-eme ka obodo dị mma. Cubana chief priest, kee ya ndị a nwere ego. Cubana chief lord, kee ha imoni ha. Ebe ọkụ unu nọ, unu nwere ego unu ji emesusi na klọb, were ya mebie ya ozi. Igbo nwere mmadụ, Biafra nwere mmadụ. Anyị kpọọ Chineke ime mmụọ n'eziokwu, ọ ga-aza anyị. Unu zụọ ngwa ego ka a kpọrọ ya ego for complete 30 days. Nye ya otuto ka anyị hụ na obodo eme ka ihe mee. Ndị na-agwọ ọgwụ ka nọ gwọtụta mkpụrụ obi Chineke n'ala ka ọ mere anyị ebere. Ọ bụghị naanị nata nke anyị ji egbu mmadụ. Anyị hụ onye na-eme ọfụma, ya akụchere ya ụzọ, anyị were ya mee preaching, anyị akpa ya asịrị, gba ya ebubo. N'oge mbụ, ndị ụmụ Chineke na-ebutute ibu na nyere ha, mana taa nwa Chineke nwee problem, ewere ya aka asịrị si na ihe o metere na achụ ya. Teta nọ n'ụra, ọ bụzi chọọchị ka ọ na-ekpe taa. Ihe a na-emezi iwu biznes. Onye ọbụla hụ ibe ya, ọ ga-achịrị aja chọọchị onye ibe ya kechere ya. Ndị ga-aga eluigwe dị few. Ndị ga-anọ na paradaịs, ọtụtụ ha ga-aka bụ ibu bụrụ ndị nwụrụ ihe, ndị ashawo, maka ọtụtụ anyị na-ebu Baịbụl amaghị ihe dị na Baịbụl ahụ. Onye aghọrịla onwe ya. Otu a ka Jehova kwuru. Iro dị n'ụlọ erika, iro dị n'ụlọ erika, iro dị n'ụlọ yiri agwa abalị isi. Onye ga-agwa m ebe otu isi? Ya gbawara m egwu ịhụnanya. Ndị na-agwọ ọgwụ n'ala Igbo, ihe a na-arụzi bụ the more you look, the less you see. Naanị ọgwụ eji egbu mmadụ ka ha na-agwọ. Burula n'onye ọrịa bugara ha, ha ga-agwọ ya, ha na n'ego. Ikwu ha ekechie ego ọnụ, were ngwuru eme gị gị na-ekwesị isi. Ihe Chineke ga-ekperika, ọrụ Chineke kere mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ezekiel 47 verse 12 ka a cheka. Psalm 104 verse 15 ka a cheka. Check it. Ị ga-ama na Chukwu kere mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ ya kekwara gị kee mmụọ ahụ ị na-asọpụrụ, mana ya nwa kwesị ka ịsọpụrụ ya. Esi na o nwere isi. Babakwa isi ga-adakwa. 2025, it will be terrible in the whole of this country. Not even a ruler will escape it. God is not looking at anybody's face. He is coming for those that say there is no God.
Otu a ka Jehova kwuru. God bless you, sister, for always speaking out for our great leader, Mazi Nnamdi Kanu, even when everyone else seemed to be silent. You have always found a way to reawaken the consciousness of every Igbo man and woman to the plight of our great leader, Mazi Nnamdi Kanu. May the Almighty God of Biafra and Igbo people bless you richly. May the oil of God upon your life never run dry. Keep up the good work. Stay tuned.